If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo, ndị Igbo Chukwu kele. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. Chief Apostle. I'm Apostle General. Okay, Apostle General. Gịnị ọnwụ zuru? Tony, Tony, Tony. Ọnwụ zuru ike. Ọnwụ zuru ike. Kedu position gị? Apostle General. I'm Apostle General. Okay, Apostle General. So what we are saying here is that when ihe nwere ike ime bụ Chineke na-anataghị anya ya ya ahaziri. The problem we have is that in our little study of the Bible, when the children of Israel became so stiff-necked, God will remove a good king, give them a bad king. Uchie ha ọnụ n'ala. Eh? When they now remember God and say, "Oh God, anyị emejego," eh? They come back. God will remove that king and give them a good king. And they will begin to enjoy again. So, here in Nigeria, we have Christians, probably because I'm one. Eh? But when you really want to know how many people are really Christians and profess it, you find virtually nobody. That is what we are suffering. Okay. Hypocrisy. Eh? Hypocrisy. You see, if people should say we are Christians and they stand together and say we are Christians, when they say one thing, that thing must happen. So that is the way we see it. Okay. So for anybody to say all these things we are doing, break into details. What are those things you are doing? Those people you say go and vote, what do they really vote? Did they collect money to vote? Eh? These are the things you have to find out. Okay. And unless you find out, you cannot say exactly what happened in the process. So, My advice is that as Christians, we should first of all work on ourselves. You see, the Muslims are more together than we are. They are more together than we are. When they say one thing, all of them carry it. But if I now stand and say one thing, that's how one day Cherubim and Seraphim, or one day Catholic, or one day Anglican, or they know, they know. So that's a problem we have. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. Ilu ụwa niile, ilu ụwa niile, n'ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Ndị Igbo Chukwu kele. And they did not like them. Because God has given us the authority. He has given us the authority. So, the authority the Muslims have, we bequeath them the authority. Ọ ihe anyị na-ebinyere ha. Ee, ọkwa onye isi ndị DSS gwara ndị Bauchi si anyị ha mere dị mma. They didn't wait for government to come and fight Boko Haram. Eh? They took it on themselves. So no anyị nọ ebe a. Ka ha wee nọchie, push all the people. They were commended. When we as Christians, I call defend the good our Our faith. Belief. We should be more united. We defend our belief. And when we defend it, anyị nwere any obstacle on the way. Anyị nwere any obstacle on the way. Most of the things that happen, God reveals it. Eh? God reveals it. But you don't say many things to people who don't want to know, who don't want to see. An average Igbo man chọrọ ego. Onye ya ego kịta. O nwere ndị secret nọ n'ụwa a, o nwere onye ọzọ, ọ ga-eweta enye gị. Near enemy. Ghọtara ihe m na-ekwu? So that is the problem we have. We say we are Christians, but inside we are not. When we begin to be, things will change for the better. Okay, sir, ka chukwu na a. Ndị ọcha batara chọkwa ha chebe anyị, the British people, ka ha si wee chụba ndị ọzọ. Welu 1960 wee na. Ọtụtụ ka wee jupụtazi ebe niile, ụfọdụ hapụ ihe omenala ha. Ịra o nwekere njọ, o nwekere mma, ma abịa most people n'Igbo land, ma ọgwụ na-agwọ dị iche iche, mgbala akpọcha na ụlọ ha akọnemzi ọhụrụ ihe ka efo internet metụ mkpa afịa na ma ọ dị na Isaiah ọpụta the quotation na ihe mkpa akpọ na mgbọrọgwụ wee na-agwọ ọrịa. Ma the same, finally, the same people British chelọ India 1948 ha wepụ independence, ma the British people, the Indians refused to live their custom, way of life, the way ha si dress. If an Indian ma nwoke ma nwaanyị, ịmalụgo their accent, onye India kwu okwu, ịmalụgo. Drop the question. The way ma inyekwa ọgwụ, inyekwa ọgwụ ha kwa ha na-enyekwa ọgwụ na one of the best in the world, eyuzikwa their method, medical method na-emekwa ya. The same with China too. Ehe, ọ dị, kedu ebe ihe nọ n'eluigwe? That is what I'm telling you. Okay. The average, I don't need to say the man because to some extent, all all across Nigeria. Yes. Eh? I don't have to say the man. We sold out everything we had. Okay, he has made a point as a Christian. Ama ndị ka ọhịa niile. We sold out everything we had. Yes. Onwere ihe iji ịbụ na nke a ka Chukwu gwara m nji na-abụ ya taa. Eh? Nọọ onye ọbụla buje gị n'ebe a, buje gị n'ebe a, buje gị n'ebe a. And onye ọbụla na-claim right. Yes. Ma ndị ji omenala na ọgwụ anyị na-akpụpụta were na-aka ụka ha nọrọzi. Ka bụ ezigbo. Eh, so that's what we are saying. We need to sanitize ourselves. The Indians have a problem, huh? But in Nigeria, if you watch, the problem I know, na ya bụrụ ofu ndị. Nwere Hausa, nwee Fulani. And even in the north, enwere many more tribes here than mmadụ niile masị. Ịgbadata south, nwee Rivers, Bayelsa, ha niile. Onye ọbụla na omenala nke ya, ihe nke ya, otu esi eme ihe nke ya. Then, the resources God gave us as a people, ndị Britain niile ebuji aka jide ya. When they were giving out the independence, they didn't give you independence. Eh? O nwere ndị ha nyere ya. O nwere eziokwu. Ehe. Nyecha ha, gwakwa nsị echekwara anya na mmiri a, echekwara anya na mmiri na mmanụ a. A gwara ha agwa. Ha ma wepụkwara anya. Ndị ọcha ndị ewere ego mmanụ. Ewere ya. And they are not paying for it. O wee kwuru ara ego yesterday. And they are not paying for it. After. So these are some of the things. When we come back to ourselves, for instance, ndị Rivers ekwetewo kịta na ha na ndị Igbo bọ. No, you're Ma ike ike kwọrọ. Mba, hapụ nwoke. Majority ka isi. Akụ fecha ọ ga-apụta. He is not, he cannot be man alone in the world. The tree cannot make a forest. So they are now beginning to understand what we passed through. After how many years? So the sooner the better. So let us rediscover our identity. Look at Nnamdi Kanu in the court. One man facing the whole nation. No defeat one. I will tell you what we are. What we are. So that's what I'm saying. So, sir, Okay, ka anyị bịakwa na nke gbasara preaching. Nke Soludo. Kedu asị na achọrọzi ka onye na-epreach na ọnọdụ na ife nwa achọrọzi nọọ imake noise? Even the Bible tells you that time will come when the word of God will come very, very expensive. Eh? When you may not hear it. Nke a ka bụ obere. So You understand what I'm saying? More punishments are coming. Not from him as a person. Not from him as a person. Oge na-abịa mgbe a ga-asị iwu iwu Bible. Ọ bụrụ na onye ọzọ gaghara ịpịa n'obi ya. Ịghọtago? So that is the thing. These are the signs you are seeing. Onye chọrọ ịka ụka jee n'ụlọ ụka jee ka Ụka. Eh? Ehe. Onye chọrọ ịka ụka jee n'ụlọ ụka jee ka ụka. To confirm what the Bible says. Ehe. Ịlotezi n'ụmụ mgbe e kwuru na ama na-etinye last week outside. Onye a kwuru ya, Governor Mbadi, the law dị n'Enugu State now. Nothing last week outside. Tinye inside. Ka ị na-amị amị. Yes. So these are things. Okay. More will come if we don't rediscover ourselves. There are signs of the end. I'm sure you know that the red heifer in Israel has been discovered. And then for the final sacrifice. Football. Discover here in Haifa. Mụrụ ahụ ga-ere ya cross ya. Ebe ka ọ dị na Baịbụl enweghị Ọjọọ. Ebidogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Prọfesọ Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubuisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08. Iduwe ụwa niile, ilu ụwa niile, n'ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church. Ụmụnnya. Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ